otu, abụọ, atọ, anọ, ise. Iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. Iri abụọ, iri abụọ, iri abụọ, iri abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ. Iri atọ, iri atọ na otu, iri atọ na abụọ, iri atọ na atọ, iri atọ na anọ, iri atọ na ise, iri atọ na isii, iri atọ na asaa, iri atọ na asatọ, iri atọ na itoolu, iri anọ. Iri anọ, iri anọ na otu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na itoolu, iri ise. Iri ise, iri ise, iri ise na otu, iri ise na atọ, iri ise na anọ, iri ise na ise, iri ise na isii, iri ise na asaa, iri ise na asatọ, iri ise na itoolu, iri isii. Iri isii, iri isii na otu, iri isii na abụọ, iri isii na atọ, iri isii na anọ, iri isii na ise, iri isii na isii, iri isii na asaa, iri isii na asatọ, iri isii na itoolu, iri asaa. Iri asaa, iri asaa na otu, iri asaa na abụọ, iri asaa na atọ, iri asaa na anọ, iri asaa na ise, iri asaa na isii, iri asaa na asatọ, iri asaa na itoolu, iri asatọ. Iri asatọ, iri asatọ na otu, iri asatọ na abụọ, iri asatọ na atọ, iri asatọ na anọ, iri asatọ na ise, iri asatọ na isii, iri asatọ na asaa, iri asatọ na asatọ, iri asatọ na itoolu, iri itoolu. Iri itoolu, iri itoolu na otu, iri itoolu na abụọ, iri itoolu na atọ, iri itoolu na anọ, iri itoolu na ise, iri itoolu na isii, iri itoolu na asaa, iri itoolu na asatọ, iri itoolu na itoolu, otu narị. Otu narị. Mgbakọ, additions. Mgbakọ bụ additions. Otu gbakọnyere otu bụ abụọ. 1 plus 1 is 2. Otu gbakọnyere abụọ bụ atọ. 1 plus 2 is 3. Otu gbakọnyere atọ bụ anọ. 1 plus 3 is 4. Otu gbakọnyere anọ bụ ise. 1 plus 4 is 5. Otu gbakọnyere ise bụ isii. 1 plus 5 is 6. Otu
Otu gbakọnyere isii bụ asaa. 1 plus 6 is 7. Otu gbakọnyere asaa bụ asatọ. 1 plus 7 is 8. Otu gbakọnyere asatọ bụ itoolu. 1 plus 8 is 9. Otu gbakọnyere itoolu bụ iri. 1 plus 9 is 10. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri. Ka emechasị later. Ka emechasị later. Mgbakwunye. Additions. Mgbakwunye. Abụọ gbakwunyere efu bụ abụọ. 0 is 2. Abụọ gbakwunyere otu bụ atọ. 2 plus 1 is 3. Abụọ gbakwunyere abụọ bụ anọ is 4. Abụọ gbakwunyere atọ bụ ise. 2 plus 3 is 5. Abụọ gbakwunyere anọ bụ isii. 2 plus 4 is 6. Abụọ gbakwunyere ise bụ asaa. 2 plus 5 is 7. Abụọ gbakwunyere isii bụ asatọ. 2 plus 6 is 8. Abụọ gbakwunyere asaa bụ itoolu. 2 plus 7 is 9. Abụọ gbakwunyere asatọ bụ iri. 2 plus 8 is 10. Abụọ gbakwunyere itoolu bụ iri na itoolu. 2 plus 9 is 11. Abụọ, atọ, anọ gbakwunyere asatọ bụ iri. Abụọ gbakwunyere itoolu bụ iri na otu. Iri na otu. Ka emechasị later. Ka emechasị later. Atọ gbakwunyere efu bụ atọ. 3 plus 0 is 3. Atọ gbakwunyere otu bụ anọ. 3 plus 1 is 4. Atọ gbakwunyere abụọ bụ ise. 3 plus 2 is 5. Atọ gbakwunyere atọ bụ isii. 3 plus 3 is 6. Atọ gbakwunyere anọ bụ asaa. 3 plus 4 is 7. Atọ gbakwunyere ise bụ asatọ. 3 plus 5 is 8. Atọ gbakwunyere isii bụ itoolu. 3 plus 6 is 9. Atọ gbakwunyere asaa bụ iri. 3 plus 7 is 10. Atọ gbakwunyere asatọ bụ iri na otu. 3 plus 8 is 11. Atọ gbakwunyere itoolu bụ iri na abụọ. 3 plus 9 is 12. Atọ,
Atọ gbakwunyere efu bụ atọ. Atọ gbakwunyere otu bụ anọ. Atọ gbakwunyere abụọ bụ ise. Atọ gbakwunyere atọ bụ ise. Atọ gbakwunyere anọ bụ asaa. Atọ gbakwunyere ise bụ asatọ. Atọ gbakwunyere isii bụ itoolu. Atọ gbakwunyere